Ise. Onye ụzọ echiri echi n'ime anyị goro na nzuga anyị goro. Ise. Eje anyị dike na ka anyanwụ na agbala ndị mmiri, ndị mbụ na ndị egede. Anyị na-achị, biko, na anyị na unu erikwe tata, anyị na unu erikwe tata. Ise. Biko, nwụkọ chunuba meghela anyị ụzọ ka anyị ji wee jile, ka anyị ji wee jilu ji asaa, jila ọkụkọ asaa, jila oji ugo 14 na ibe ndị ọzọ niile anyị ga-eji wee mee ụbọchị tata. Chi nke anyị amala unu bịa meghela anyị. Ise. Anyị gbabụ nwata na awa echi n'ebo n'ebo ya dịkwa niile n'ahịa eziokwu na. Ise. Ise. Ụkwụ bụ ọnụ ụlọ ụgbọ niile ndị obodo niile. Ise. Niile. Ngwa, niile.